Igbo njema nwe mmadụ anyị na-anabata unu n'oge akụkọ ụwa nke taa bụ nke siri na Enyimba TV nke dị na Aba steeti Abia. Taa bụ Tuesday abalị 20 n'ọnwa Ọgọst afọ 2024 ma bụrụ ahịa afọ. Na mbụ gerenụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Steeti Abia enweela otu onye butere nje ọrịa monkeypox. Ndị uwe ojii akpọọla onye isi oche otu jikọtara ndị ọrụ bụ otu NLC n'ihi ebubo ịkwado iyi ọha egwu. Otu ASUU enyela ọchịchị etiti nkwupụta nke mfanye aka n'ụkwụ abalị 21 nke ha chọrọ ime. Ndị ọma m, akụkọ ndị a na ndị ọzọ ka anyị ga-ewetara unu n'oge akụkọ ụwa nke taa bụ nke siri na Enyimba TV. Ọkọ akụkọ bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Gọọmenti steeti Abia ekwuola na enweela otu onye butere nje ọrịa monkeypox na steeti Abia. Onye kpughere nke a bụ onye kọmishọna na-ahụ maka ozi Prince Okekano bụ onye bụrụ onye isi oche ọgbakọ otu kansụl nke na-ejere ọchịchị steeti ozi na Mọnde. Ọ gara n'iru kọwaa na aka nwere ọnụọgụ mmadụ 13 a na-enyo enyo ma ha bụ ya bụ nje ọrịa. Otu ka achọpụtara n'obi ya, mmadụ 9 ebughị ya bụ nje, ebe mmadụ 3 ka na-amatachabeghị nke ha mana enwebeghị onye nwụrụ site na ya bụ ọrịa nje. O kwuru na ọ bụ n'isi ala Ngwa ka chọpụtara onye bụ ya bụ nje, ebe steeti Abia na-emepesiala ogige ahụike nke gụnyere ụlọọgwụ Abia State University Teaching Hospital ma kwee nkwa na aka nwere ogige ndị a ga-agbapesi n'oge na-adịghị anya. N'okwu ya, onye ndụmọdụ pụrụ iche n'ebe o mekọtara ahụike Dr. Ngozi Azodo kọwara na enwere nrụkọrịta ọrụ n'etiti ụlọọrụ ministri nke na-ahụ maka ahụike gburugburu ebe obibi nakwa ọhaneze. Na-agbakwunyekwa na-eguzobala otu kọmitii nke na-ahụ maka ọrịa na-efe efe ebe steeti Abia na-aganyela aka n'okpuru ọchịchị etiti nke otu ahụike. N'ịga n'iru n'akụkọ, egbe ọnụ bụ nke bịara dapụta n'etiti onye na-anọchite anya ikwu anọ nakwa Ụmụahịa n'ogo etiti n'ụlọ omeiwu nnọchite anya bụ Obi Agụọcha na nwanne ya bụ osote ọnụ na-ekwuru ụlọ omeiwu nnọchite anya Right Honorable Benjamin Kanu n'ihi okwu nke a sị na osote ọnụ na-ekwuru ụlọ omeiwu nnọchite anya kwuru n'akara nwaodide. Kalu bụ onye asị kwurunu na gọvanọ Alex Oti bụ gọvanọ ikpeazụ nke ga-eji aha otu ndọrọndọrọ ọchịchị Labour Party achị ma na-ewego nga elu na ọ bụ otu pati APC ga-ewekọrọ oche n'afọ 2027 na steeti Abia. Mana n'ịbụ onye okwu osote ọnụ na-ekwuru ụlọ omeiwu nnọchite anya kwuru kpasuru iwe, Agụọcha gara n'iru bo ya ebubo na ọ na-akparị gọvanọ site na ikwu okwu nke na-enweghị nkwanye ùgwù dị na ya ma na-agwa Kanu ka ọ kwụsị ị na-ajụ onwe ya mma. O kwuru na Kanu kwetara n'eziokwu na Oti arụọla ọrụ dị mma na steeti Abia ma gaa n'iru na-ekwu na enweghị ikikere ọbụla ikwupụta n'oche Oti ga-eghe oghe n'afọ 2027. Agụọcha kwuru na ya chọrọ ka Kalu chefuo ọchịchọ ya maka ịzọkwa gọvanọ n'afọ 2027, na-ekwu na onweghị ohere ọbụla nke dịrị ya n'ụlọ gọọmenti nke steeti Abia. N'ịga n'iru n'akụkọ, ọgbaghara bụ nke na-agba kpụtụkpụtụ na Idumọgwa nke dị n'ọchịchị kansụl Mbaitoolu dị na steeti Imo maka enwelighị ike ndị isi otu obodo nke Felix Okechukwu mmadụ bụ onye isi ya ihiwe ndị otu ndu ọhụrụ dịka onye bụboro onye Prime Minister nke obodo ahụ Sir Didi Iwuoha siri kwuo. Ọchịchị nke onye isi otu obodo kwụrụ ọnụ n'abalị 17 ọnwa Ọgọst nke afọ a dịka ahọpụtara ya n'abalị 17 ọnwa Ọgọst afọ 2021. Mana otu ọ dị, o kwuru na ọ tụrụ ọtụtụ ndị obodo n'anya na ndị ndu nke nọ n'ọchịchị ugbu a ehiwebeghị otu kọmitii nke ga-ahụ maka ntụliaka elu nakwa ụkpụrụ ịhọpụta ndị isi ọrụ ọhụrụ. N'ọsịsa ya, onye isi nke otu Town Union Okechukwu mmadụ kwuru na ya ama n'oge ọchịchị ya bụ nke gwụrụnụ n'abalị 17 ọnwa Ọgọst, mana o kwuru na onweghị
ndị ọrụ ọhaneze ọbụla ga-eme n'obodo n'ime oge iru uju nke onye ọchịchị ọdịnala nwụrụ anwụ bụ His Royal Highness Eze Aban Ụzọ bụ onye o kwuru na ọ nwụrụ n'afọ 2023 ma bụrụkwa onye eliri n'abalị 19 ọnwa Disemba n'otu afọ ahụ. Onye isi otu obodo ahụ kwusiri ike na akwụkwọ iwu ha kwuru na ọ bụrụ na eze ọdịnala maọbụ nwunye ya bụ lọla nwụọ na ndị obodo niile ga-eru uju ya maka ọnwụ ha n'ime oge ahụ na onweghị mmemme ọbụla nke a ga-emerukwa mgbe oge iru uju ha bụ nke kọrọ ọnụ. N'ịga n'iru n'akụkọ, onye isi ala Bola Tinubu akwadola nhọpụta nke otu ndị isi ọhụrụ nke ụlọ latrik nke Niger Delta Power Holding Company NDPHC nke onye isi oche ya bụ injinia Jennifer Adigije. Nke a ka ekwupụtara site n'aka ozi nke onye ndụmọdụ pụrụ iche nyere onye isi ala na mgbasa ozi nakwa ọhaneze bịanyere aka na ya bụ Ajuri Ngelele. Ndị ọzọ so na otu a họpụtara gụnyere injinia Abdullahi Kasim dịka onye isi nke mgbapụta ihe, injinia Bello Baboyo Bello dịka nnukwu onye director nke ikuku, Maazị Emmanuel Umeoji dịka nnukwu onye director nke ije ozi nakwa ihe ndị ọzọ. Dịka ozi ahụ siri kwuo, onye isi ala na-atụ anya na ndị niile ahọpụtara ga-eji amamihe ha nakwa ahụmahụ ha mee nke ọma ma mee ka ọrụ nke ụlọọrụ NDPHC bụrụ nke ga-agbapụta ihe. N'ịga n'iru n'akụkọ, otu ndọrọndọrọ ọchịchị LP na nke PDP akọtọla gọọmenti etiti nke ọchịchị Bola Tinubu maka ịzụrụ onye isi ala Bola Tinubu ụgbọelu ọhụrụ nke ruru $100 na-enwetaghị nkwado nke sitere n'aka ọgbakọ ụlọ omeiwu ala anyị Naịjirịa. Onye odeakwụkwọ mgbasa ozi nke otu pati PDP Ibrahim Abdullahi na osote onye ndu nke ndị ntorobịa bụ Timothy Osadolo kọwara akparamagwa nke gọọmenti dịka nke na-enweghị uche dị na ya nakwa ịtụle oge ihe isi ike nke chere ndị Naịjirịa n'ihu. N'otu aka ahụ, ọnụ na-ekwuchitere otu ịchụnta vootu n'oge ịzọ ọkwa onye isi ala nke otu pati LP Yunusa Tanko kwuru na ọ bụ nke na-ebute nchegbu na onye isi ala ga-ebu ụzọ tinye ọdịmma nke ya n'ihu karịa nke ọhaneze nakwa nsogbu nke akụnụba ala anyị Naịjirịa na-agabiga. Cheta n'ụbọchị Mọnde, onye isi ala Tinubu mere njem ọrụ gaa mba France n'ụgbọelu jet ọhụrụ. Ụgbọelu a ka na-emela ndebanye aha ya n'aka ụlọ ọrụ ndị agha ikuku nke ala anyị. Ụdị ụgbọelu a bụ nke nwere awara ụzọ aka abụọ ka a zụrụ n'ọnwa gara aga n'ọnụ ego $100. Otu jikọtara ndị nkụzi mahadum bụ otu ASUU n'aha mkpirisi bekee emeela ka ọchịchị etiti mara maka atụmatụ ya ịbagide mfanye aka n'okwu nke ga-ezu ala anyị ọnụ dịka ha nyere gọọmenti mbirimbi abalị 21 iji mee ihe gbasara nke a. Dịka akụkọ siri kwuo, nnukwu otu kansụl nke otu ASUU kwupụtara nke a na Abuja. Nkwupụta ahụ bụ nke mere na ngwụcha nke ọgbakọ otu NEC nke hirodo na mahadum Ibadan, ebe a na-atụ anya na a ga-ezigara ụlọ ọrụ ministri etiti nke na-ahụ maka ọrụ nakwa mmụta akwụkwọ ozi a. A ga-echeta n'otu ASUU eyiela egwu ịbagide mfanye aka n'ụkwụ n'ihi emezughị ihe ndị ha na gọọmenti etiti nwere nkwekọrịta na ya. Nnukwu onye isi oche otu ASUU bụ ọkammụta Emmanuel Osodeke bụ onye kwuru okwu gbasara mpụtara ọgbakọ a kwuru na nkwekọrịta nke dị n'etiti ha na gọọmenti etiti bụ nke na-etinyebeghị n'ọrụ. Ụlọ ọrụ ndị uwe ojii ala anyị site na ngalaba ya na-ahụ maka nzaghachi amamihe bụ IRT nke ngalaba ọgụgụ isi DFI akpọọla onye isi oche nke otu jikọtara ndị ọrụ ala anyị bụ otu NLC Joe Ajeroku maka ịza ajụjụ na njikọ ebubo ịkpa nkata omekome, ịkwado iyi ọha egwu, ịgba ọchịchị mgbaokpuru, iji kọmputa eme mpụ dịka ozi nke onye enyemaka kọmishọna ndị uwe ojii Adamu S. Muazu bịanyere aka na ya n'aha osote onye kọmishọna ndị uwe ojii. Ajero ka a na-atụ anya na ọ ga-awụchi ịzara ọnụ ya n'ogige ngalaba IRT nke dị na Guzope nke Abuja maka ajụjụ ọnụ gbasara nnyocha na-aga n'ihu. Dịka akwụkwọ ozi ahụ gara n'ihu dọọ aka na ntị na ọ bụrụ na ọ zaghị oku ahụ na enwere ike nke a eduga n'inye iwu maka ịnwụchi Ajero.
Gọvanọ steeti Adamawa bụ Umaru Fintiri enyela nkwado maka ịkwụ ndị ọrụ bekee na steeti ahụ nakwa ọchịchị kansụl $70,000 bụ ụgwọ wepekata mpe. Onye isi oche nke otu jikọtara ndị ọrụ na steeti ahụ bụ Comrade Emmanuel Fashi kpughere nke a mgbe ndị nta akụkọ na-agba ya ajụjụ ọnụ obere oge nnọkọ ya na Gọvanọ Fintiri nwere ebu nke agbachiri ụzọ na ya. Dịka o siri kwuo, ndị ọrụ gọọmenti na steeti ahụ ga-amalite iri ụgwọ wepekata mpe n'ụgwọ ọnwa nke ọnwa Ọgọst, ebe ndị otu ha n'ọchịchị nke kansụl ga-ebido iri nke ha n'ọnwa Septemba. Comrade Fashi kọwara n'usoro a ga-eji akwụ ụgwọ ọnwa ahụ bụ nke ejiri mee ihe n'afọ 2019 na-eru mgbe nnukwu ụlọọrụ kọmishọn ọchịchị etiti nke na-ahụ maka ụgwọ ọnwa ga-ewepụta usoro nke a ga-agbaso. Ndị otu ndị ọrụ ahụike n'ala anyị ngalaba ya nke steeti Anambra na-achọ ka ejiri aka ngwa ngwa na-enweghị ihe ọbụla a ga-anara tọhapụrụ ha otu onye otu ha bụ dọkịnta Stephen Eze bụ onye ndị na-amaghị bịara tọrọ. Eze, onye ọrụ ahụike na-arụrụ onwe ya ọrụ n'ọchịchị kansụl Ihiala nke steeti ahụ, ka e kwuru na atọrọ n'ebe obibi ya nke dị n'ime obodo Ụmụnnamehi nke dị n'ọchịchị kansụl Ihiala n'abalị 15 Ọgọst. Otu jikọtara ndị ọrụ ahụike bụ NMA na mkpirisi asụ bekee bụ ndị nwere ọgbakọ ọdụrụkọ nke ha nọ na ya nyepụ awa 48 bụ mbirimbi iji tọhapụ Eze, ma ọ bụghị ya na ha ga-akwụsị ọrụ niile nke ha na-arụ na steeti ahụ. N'ozi nke onye isi oche otu ahụ bụ dọkịnta Princeton Ọkam na Dr. Obieli Ifeanyị bụ onye odeakwụkwọ nke otu a bịara aka na ya n'otu. Otu ahụ katọrọ iri elu nke ntọrọ ndị mmadụ na-enweghị nchekwa na steeti ahụ ma kpọkuo gọọmenti nakwa ndị ọrụ nchekwa niile ka ha mara ihe a ga-eme na ya bụ ọnọdụ. Ndị ọma m, ka ọ dị ugbu a anyị ga-azọpụta ụkwụ. Ọ bụrụ na anyị laghachite, akọ sitere mba ofesi na ndị ọzọ ga-abịaru unu. Nọsie n'ike. Nnọọ ndị ọma m ji eme ọnụ. Ugbu a ka anyị gaa n'akụkọ si na mba ofesi. Otu onye mba Britain bụ aka ji akụ na teknụzụ na nwa ya dị afọ 18 so na mmadụ 18 na-efu efu ka otu ụgbọ mmiri ndị oke ozu ji atụ ndụ mmanụ a na-akpọ ya chi wakporo n'oke osimiri mba Sicily. Ụgbọ mmiri ahụ dị elu nke ogo elu ya ruru mita 56 bụkwanụ ndị mmadụ ruru ọnụọgụgụ 22 nke gụnyere ndị Britain, ndị Amerịka nakwa Canada nọcha n'ime ya. A napụtala mmadụ 15 gụnyere nwatakịrị nwaanyị gbara otu afọ onye mba Britain, ebe ndị isi ọrụ ka na-aga n'ihu na-achọ ndị ọzọ ogologo abalị niile. Ndị ọrụ mgbasa ozi nke ime obodo na-ekwu na aha ụgbọ mmiri yachi ahụ bụ Basan, ka oke ifufu bụ mmiri na-agba okirikiri ka a na-ahụkarị n'elu oke osimiri nakwa n'ọdọ mmiri buru ibu kpatara ya bụ nrukpu nke ụgbọ mmiri ahụ. Maazị Lynch, onye ama ama dịka Bill Gates nke mba Britain, so hiwe ụlọọrụ akụrụngwa sọftwịa igwe kọmputa nke ụlọọrụ Hewlett Packard mechara zụrụ n'ọnụ ego ijeri $11 nke ruru ijeri paụnd 8.6 ma ọ bụrụ na agbanwee ya. Ugbu a ka anyị gaa n'akụkọ azụmahịa. Gọọmenti ala anyị Naịjirịa ekwuola na ọ ga-amalite iresi ụlọọrụ nchịpụta mmanụ Dangote mmanụ crude na naira site n'abalị mbụ nke ọnwa Ọktoba afọ a. Mkpebi a bụ nke onye minista na-ahụ maka nhazi ego Wale Donu mere ka amata n'oge nnọkọ ya na otu kọmitii mmejupụtara iwu hirodo na Abuja. Mmapụ ọkwa ahụ ka e nwere n'ozi nke ezipụtara n'akara nwaodide X nke ụlọọrụ ministri nhazi ego, nke gosiri na ọgbakọ ahụ lebara anya na nnyocha ọganihu nke ụkpụrụ ndị mkpa tinyere mgbanwe nke irewe crude na naira.
Gọọmenti gara n'ihu gụpụtasịa ndị aka ji oke n'ọrụ ndị ha ga-eso rụkọta ọrụ n'ebe o mekọtara ụlọ ọrụ nchịkwa mmanụ patrol n'ogo nke etiti nakwa nke ala, ụlọ ọba ego ala anyị, ụlọ ọrụ mmanụ petrol n'elu elu, ụlọ ọba mbupụ na mbubata ihe nke mba Afrịka iji hụ na ihe niile ga-aga nnọọ n'anya ya nakwa ntinye iwu n'ọrụ. Nke a na-abịa dịka ewere ntụziaka nke sitere n'aka ọchịchị etiti n'ọnwa Julaị ka ụlọọrụ NNPC bido iresi ụlọọrụ Dangote mmanụ crude na naira, bụ nke ga-enye aka ka ego akwụkwọ naira anyị bụrụ nke ga-eguzosi ike. Ugbu a ka anyị gaa n'ama egwuregwu. Na mgbaso mmeri nke mbụ ha meriri Zilamojo, onye isi otu egwu bọọlụ Enugu Rangers Fidelis Ikechukwu na-adọ ndị otu ya aka na ntị ka ha ghara ịla azụ n'ịrụsi ọrụ ike. Mgbe Fidelis na-agwa ndị otu egwuregwu okwu ka emechara egwuregwu ahụ, o kwukwara na njem ahụ na asọmpi nke CAF akwụsịbeghị n'ihi na nlaghachi ha ka ga-esikwa ike karịa ka ọ dị na mbụ. Rangers gbara nke ọma megide ndị otu Comoros mana kụọ afọ n'ala ma mefusie ọtụtụ ohere inweta akara nke dị elu. Onye isi nkụzi otu egwu bọọlụ a kwere nkwa na ọ ga-edozi okwu nke imefusi ohere n'ihi na o nwere ike ibute nrụgide na-enweghị isi na nlaghachi ha n'ọzọ. Ndị ọma m, site n'akụkọ egwuregwu a ka anyị ga-achịkọ ya ọnụ n'oge akụkọ ụwa nke taa, ma tupu m na-esepụ ọnụ n'okwu gerekwanụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Anyị mere ka ịmata na steeti Abịa enwetala otu onye butere nje ọrịa monkeypox. Ndị uwe ojii akpọọla onye isi oche otu jikọtara ndị ọrụ bụ otu NLC ka ọ bịa sara ọnụ ya n'ihi ebubo ịkwado iyi ọha egwu. Otu ASUU enyela ọchịchị etiti nkwupụta nke mfanye aka n'ụkwụ abalị 21 ha chọrọ ime. Ndị ọma m, o zuola ma gbachaa n'ebe mekọtara akụkọ ụwa nke taa, dịka m na-ekele unu n'ebe ọ dị ukwuu maka ịṅa ntị maka iri anyị. Onye wetara unu aka ọ bụ m Ogechi Nwachukwu Ụzọma na-asị unu agbalịala n'ebe ọ dị ukwuu. Onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Nwa mmụọ emegbula nwa mmadụ, ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Ndewonu.